Ekene m na ekene ndị iche ekene ọra ndị iche ya na Kristi ndị iche ekene ndị iche esi egewuchi Kristi jezie anyị si n'ite o siri unu egekwe ite eghere eghe na agha erikwe n'eri ka ọ na-eme omenala ka unu meghelie ụzọ meghelie ezinụlọ ọrịa ndị ilu ka ọ na-eme nke ọ ghara efu ya ka ọ na-eme unu gbara mmụọ ọkụ ibe ka o tiri ndị o tiri ọkụ bụ unu gbara mmụọ na-ezu ya na Kristi jezie n'ọkụ ibe Isso é coral, isso livre não ekene ndị ichie ọra ndị ichie Ezumezu ndị ichie ya na Kristi jezie ndị ichie benna na ikwu nne ọra agwụ benna na ikwu nne na ndị ichie bedie Ezumezu agwụ bedie ọra ụmụ ọkpụ benna ya na ikwu nne
ọrụ ụmụọkpụ bedi agịwuchi Kristi Ijezie ụlụ mma ihe emebie akọ anyị si na iwe oyite o siri unu eghegoni agịwe eze nwoke orimili eze nwoke ite ego rụọ ọta mmiri a sị ka unu bịa morube nna unu bịa lie ire m ezumezu arọbụ n'agụ akwali ọmụmụ ọdọ ọmụmụ aja ngene udo ogudu unu bịara ndị ihe ụwa a sị ka unu zuo oke a sị rụwa n'aka ya bịa kute mmiri itowe ụlọ ọdụkwa egwu abụkwala ebe ọta agwọ ineneche nke ọ ga-adụ ka gị wụzalụ mmụọ a na-eme mana gị makwa na onye ibe mmụọ na-agụ agụ na onye anyị anwụ ọ ga-anwụ tufu o wee ribe ibe ahụ ka efuo anyị si na oge nọ anyị kene unu ndị ichie ebe Kristi anyị si n'ihe odidere eghe n'elu rienu na-eke rienu n'oyo rienu na afọ rienu na nkwụ anyị ko ndị agwụbe nna na ikwu nne na agwụbe dị Kristi Ijezie na ite o si n'ụlọ eghekwenụ rienu na eke rienu n'oyo rienu na rienu na nkwụ anyị ekene ọrụ ụmụọkpụ ụmụada be nna ụmụada si ikwu nne ụmụada be di Kristi Ijezie na ezumezu ụmụọkpụ ite o si n'ụlọ eghe rienu na eke rienu n'oyo rienu na abụ rienu na nkwụ anyị ekene gị wu chi Kristi Ijezie ụlụmma ihe emebi akọ ụlụmma ihe emebi akọ anyị si na anyị ekene ego anyị si gị lie na eke anyị si ụlọ mma gị lie n'oyo ụlọ mma gị lie na abụ ụlọ mma lie na nkwụ anyị si ndị nọ n'aka nri lienụ ndị nọ n'aka ekpe lienụ ndị nọ n'iru lienụ ndị nọ n'azụ na-ekwe n'oke nke unu ndị anaghị eli mmanụ lie n'oke unu anyị si ume aghara eme ihe aghara eyi na ya ụlụ mma aghara alụ ya anyị akwụ alụ anyị anyị si mụ nwa jeli n'ozi ka mmetụ n'ọnụ anyị bịara na-adụ nli mgbe anyị abụ minority ka anyị metụ n'ọnụ iwe enyere unu
Aili nya ka anyị nyere unu mmụọ. Unu gọzie nya bụ. Anyị ekene ndị ichie ezumezu ndị ichie ọra ndị ichie ya na Kristi Ijezie ichie si be nna ya na ikwu nne ichie si na be di ọra ndị ichie ọra mmụọ ya na Kristi Ijezie n'ọnya bụ ewu ogbulu unu na na-eno oke unu ndị ichie. Anyị ekene ndị agwụ ezumezu agwụ be nna na ikwu nne na agwụ be di Kristi Ijezie na ọra agwụ ya na Kristi Ijezie na agwụ oromile anyị si na-eno oke unu ewu ogbulu unu. Anyị ekene ụmụ ọkpụ ọrụ ụmụ ọkpụ ezumezu ụmụ ọkpụ ma kwali ọmụmụ ma ọdụ ọmụmụ ma ndị ichie ma aja ana a sị na-eno ya bụ ewu ya Kristi Ijezie gbolu unu ụmụ ọkpụ. Anyị ekene gị wuchi Kristi Ijezie ụlụ mma ihe ebere akọ anyị si na anya bụ ite nwa gị siri gị bụ Kristi Ijezie na oghekweni na ọnya bụ ewu ogbulu gị wuchi ya na ọra mmụọ gị na anyị ma ngene gị na anyị ma ogwugwu gị na anyị ma aja na gị na anyị ma ụmụ ọkpụ gị na anyị ma ndị iyi ụwa ma ndị orimili ma akwali gị na anyị ma agwụ ma arọbụ na agụ gị na anyị na ọnya bụ ewu ogbulu unu na ọnya dị ire. A sị na ọghara ada mba ọyịba anyị kwuru ọghara ada mba iwe ọma ghara na-emeli ọyịba ụkwụ anyị kwuru n'ọgbọ. Anyị ekene ndị ichie ọra ndị ichie ezumezu ndị ichie anyị si na unu ya adọwalịa ndị ilu ya agba anụkala agba ike agwụ ọnụ naịbụ unu ya eme unu ya emie nnekwuo adọwanya ndị ilu ya agba anụkala agba ike agwụ ọnụ. Anyị kenelụ ndị agwụ na-enye nnekwu dọwanụ ndị ilu ya agba anụkala agba ike agwụ ọnụ. Anyị kenelụ ụmụ ọkpụ anyị si na unu ya adọwalịa ndị ilu ya agba anụkala agba ike agwụ ọnụ. Anyị kene gị wuchie n'ụlọ mma ihe ebere akọ a sị na ite nwa gị siri gị na ihe adọwalịa ndị ilu ya agba enye emi ya isi mee nye nnekwu. Anyị si ụkwụ na iji ya abụli odo n'igige ụkwụ na iji ya ga-abụli odo n'igige ebe ọbụla ọ zọrọ ụkwụ iwe ọma mere na iwe a kwuru anyị lai kwuru ka ọ ga-adụ ebe ọbụla ọ zọnyere ụkwụ ya ketebe oke iwe ọma karịrị anyị kwuru anyị lai kwuru ka ọ ga-adụ ebe ọbụla ọ zọrọ ụkwụ ngọzi ojiji agha na-abụ odo n'igwu onye agha na-abụli odo n'igwu otu aghara agbụ ya. Unu ya ekezie mma na unu ndị ichie be nna ya na iwu nne
o buru esie ike ọ ga-achụta ibe abụọli n'oke unu ka ọ na-enye unu asị ụmụ ọkpụ ndị agwụ unu alụzina ụlụ mmụọ na-ene oke unu chụtara na ibe abụọ ga-eli ụmụ ọkpụ unu adazina ya ma osu chụtara na ibe ọ ga-eli n'ọnya ka o ji maka ya ji obodo oyibo jere obodo oyibo ka onye na flyover na flyover dị n'ọpa iweka o jekwu ka o jee nenebe mbụ Kolota main road na Kolota na ọpa iweka dụkwuo n'Owere flyover dị n'Owere jere dị n'Ọka jere ka o jee nenebe flyover n'obodo oyibo na anyaghị obodo ọnụ anyị si gị wuchi Kristi Ijezi ụlọ mma ihe ebere akọ anyị si na ihe ekezie mma meghelie ụzọ chụọlia ndị ilo n'ọnya bụ ibe ọ na-ayọ unu ka inye oke dị mma o busie enyi ike ọ ibe unu chụta ka a ga-eli ibe unu chụta anya ka ọ ya enye unu weta ego ebi onye unu ebi unu weta ebunu onye unu ebunu unu ya enye ya uche akụlọ n'ọnya ka anyị na-ayọ unu o nwere ibe ọzọ a na-alụ a na-eke n'agwụ na-abụrụ akọ na uche na-akọ na uche ka a na-eke ọnya bụ ivu agwụ na onye kpata ego ka ọ balia ụlọ a sị na ego ọbụla ọ kpata na ya bụ England na ọ ga-abalia ụlọ ya bụ nwa nwoke ọ na-ayọ ka a saịn anya na Manchester a sị na agha asaịn ya n'ọnya ka anyị na-ayọ ka ego oyibo batara Hero batara Pounds batara Dutchmark batara agbalie ka ewelie mmeribe bara ulu wee sị na-enye ya ụnụrụ ndị agwụ ebe a na-ekewa akọ na uche agwụ ka mmetụ n'ọnụ na m abịara abụrụ ọnụ minority ọkwụmete ndị anya aka siri iwe wuru iwe nke azụka ndị be anyị gụrụ iwe emerụ nke ata agwa bịa kute mmiri chere ikwe ka m bịa anyị ekene unu ekene ndị ichie be nna Kristi ndị ichie Ekwunye ndị ichie Bedịọra ndị ichie Ezumezu ndị ichie elilibe ga-aṅụ mmanya anyị si ṅụọnụ na Eke ṅụọnụ n'Oye ṅụọnụ na Abụ ọkwanụ na Nkwụ Ezumezu mmọnwụ zuo unu anyị si ume na iyi ara emi ejide ọmịcha narị ara emi na nsefu ara na-esefu na ndụ ebe anyị na-ekwu okwu ya wụ ụba esi na anyị ekene unu ọra ndị ichie ya na Kristi Ijezi onye ji ezuru ebu egwutecha anyị si na nọ mmịa ndị ichie nwọn na Eke nwọn na Oye nwọn na Abụ nwọn na Nkwọ nwọn na Eke nwọn na Oye nwọn na Abụ nwọn na Nkwọ
ọnụ na-eke ọnụ n'oyo ọnụ na-abụ ọnụ na nkwụ kwanụ na-eke ọnụ n'oye ọnụ na-abụ ọnụ na nkwụ ata agwa ama m n'iwe mmịa na-agụ ụwa emego nke iwe niile na mmịa azị m biko nụ ndị nọ n'aka na ṅụọ ọnụ ndị nọ n'aka ekpe ṅụọ ọnụ ndị nọ n'iru ṅụọ ndị nọ n'azụ ṅụọ ọnụ ume eme na iyi eyi na enye mekwu na anyị anọ m na ndị mmịa na-agụ karị akarị ata agwọ ka eme na ọnwụ na ụkọchukwu anọrọ ọ bụrụ na ụkọchukwu anọrọ vice ga-eme eme n'ọnụ ọ bụrụ na ụkọchukwu anọrọ vice ga-eme n'ọnụ ọta agwọ iru na-enwekwe ndị ọcha akwụkwọ iru ugo na anyị asịkwa nọ ape anyị asị na anyị chiri akwa yi ape ọta agwọ anyị si na ọgazigo nọ ịbụ na mma eji egbu ndị ilo ijiji ọ na-esoro mma ụzọ nwata mepee ọgba ndị ilo na-agbagharị onye amụma ọgọ na mmanya ka ị na-eto aka na-ese foto ya nwa ga-esere mgbaso mmanụ nwaanyị igbo ojii igbo ojii igbo na-emetụkwa aka wee na-ekwu na-ekwu n'onwe maka ọla nwaanyị ugogbe oyibo mmiri mma bataza ke ka mpakụrụ ya na mma bataza ke ka mpakụrụ ya n'akụkụ ozi anụ ka ị na-alaiki pata ya ka mpakụrụ ya n'akụkụ kemgbe m nọ na-agụta mbelele kemgbe m nọ na-agụta mbelele na-akpọtụ ndị ichie abụkwala agwa patagoro iwe ka ije n'akụkụ bịa bịa sere mụ na ya egwe ibe ga-akwata ibe ọ ga-abụ na ike lọbụ sawariwa alọbụ lele ike lọbụ sawariwa egwu ka ọ ga-akwụ ụbọchị ahụ na keeki na decoration designer na ka ọ nọ n'akụkụ ụkwụ agụgodo ka ebe na ashebi na ashebi na mgbede obere bụ maka mmịa n'ebe asa m ebe n'ebe smart m ebe na kamera man anyị ekene unu anyị emechekwa unu na anyị na-ekwupụ unu n'ala unu fụọ njem wee jebe ya bụ England jee ozi jee meghele ya bụ Kristi jezie anyị si dụka anyị kwuru ya unu ga-enyekwula anyị aka menyekwuola anyị nwa na onwe anyị ọrụ anyị kwuru anyị si na onye mgbịrịmgba ka ọ bụ mgbịrịmgba ka ọ na-akụ na nnukwu nwaanyị ka ọ bụ ọ dụgolu ya na mma anyị si nwoke ma nwaanyị ọkpọ na n'ikwu ọbibe si ya mere na o mechie na igbe egwu ka ọ ga-abụli onye ahụ ya akpụla anyị si na nke anyị na-eme nwere uso otu isi owe nwee isi o mechere efu ọwọ ka anyị ji si ọbụkụ ụzọ nwata dogoro ya na mma
ọdụgo n'oyi ọdụgo n'ala ọdụgo na ọkụ ọdụgokwula anyị na mma na eke dola anyị n'oyi dola anyị n'ala dola anyị na nkwụ dola ọra nọ n'obu na mma na eke du n'oyi du n'ala du na nkwụ ọdụgo ndụ bụ ibe anyị na-eme n'anya na mma na eke du n'oyi du n'ala du na nkwụ anyị si ka ọgbọ soro n'ọgbọ na enu anyị kenere unu ọra mmụọ anyị emezugo ya bụ ọlụ nwanne anyị nwanyị bụ Kristi unu n'anyụ na-abụ esi wee kwado ọlụ ọnya bụ omenala nke abụrụ ịgwọ ọgwụ ihe bụ ele esi were atụ izigo ọgazigo ele anyị bụ ndị Afrịka unu n'anya ebe a ọ na-abụ na akwalụ mmụọ onye ọnọdụ n'anya o nwere mmụọ ọzọ nọ na-abụrụ ihe gbasalụ ya bụ nwaanyị na ndị otu ya ọnya ka emere iwe o nwere iwu na-abụrụ ọgbọ m na ya onwe mmụọ m n'obodo na ya iwe bụ ele esi eme ọ bụrụ na ịrafu ele wee welie owodo eje gbuo onye na mmụọ ba ji vuteche gbuolie mmadụ ma ndị ji gwọtacha ọgwụ atụtụrụ mma etinye ewu na akpịrị egbu onye na mmụọ ba ji mana ọgwụ ba gwọchara onye ahụ mechezie mmụọ nkata ma ibe ga-agaba ibe aghasara ọ bụrụ ya bụ na mmụọ onye na onye ahụ yi na ọ na-asọ ya bụ ọgwụ ụfọdụ ọgwụ ahụ ya bụ onye na-egbusa anụ na ya o nwere ike ọnwa anụ ndị ahụ na-asọ nsọ eji wee lụ ya bụ ọlụ ahụ eji wee lụ ya bụ ọgwụ ahụ onye ahụ egburu na anụ onye ahụ na ya ọgwụgola ọgwụ nye onye wetara anụ si ma elie ibe so na onye chọrọ ịkwadolu mmadụ mmụọ o wefute ya ele kwadolu onye ahụ meelu onye ahụ mmụọ ọnya na onwe nke onye ahụ wetara gịnye mmụọ whatever mmụọ bụ mmụọ ị na-eme mana onye ahụ wetara enye mmụọ si gị nye mmụọ ọrụ whatever mmụọ ọ sọkwara ya bụ n'ibe ị na-eme nke ahụ inye mmụọ ọrụ elu isi were eli were aṅụ nke na mmụọ ọrụ eme n'ọrụ mana onye rafuru anụ ele ndụ nna nna anyị basi eme wee jee welu nke mmadụ gbuo na mmụọ ọ nara adaba na anyị chọọ ime mmụọ anyị ma ọ na anyị na-alụ ọlụ siri ike dịka ele anyị si alụ ma mmebi ọgwụ anyị ejekwuwe mmụọ anyị mara ibe mmụọ anyị na-eli anyị enye mmụọ gwa mmụọ ibe anyị chọrọ mmụọ eje lụọ ọlụ agwa ezilie ya jee lụọ mana anyị emelụ mmadụ emelụ onye ahụ belụsọ ma onye ahụ asị sinye mmụọ sinyelie enye mmụọ anyị ewelie bịa mee nye ka onye ahụ si kwu si na anyị kenela ọra nọ n'obi ọ ga-adụla onye ọbụla na mma ndị ụlụlọ arụrụ ụka bịa kwado ibe a na-eme kemgbe ụtụtụ a nwere n'onye zuru ike anyị si na mmiri wee bata esi na nkwụ ree n'ụkwa esi n'ụkwa ree na nkwụ anyị iwe niile ahụ bụ ka ọ dị mma maka akwụ ilu na ụfụrụ anyị alụkpọnụ ka mụ nwa na onwe m chọkwuo n'iwe mmeli m adakwuru egbe Gana me escort. ekene m ndị Ichie ekene m ekenekwe na ọdịnala ekene ezumezu ekene ọra mmụọ anyị si mụ chi bụ ụzọ ọnwụ oyibo abụmile nwere ọzọ igbo aka ji ọgụ ebe na aja ndị si na anyị akụ ọtara ya akụwa ndị na-ewetara anyị okwu na ụka ha na okwu na ụka ndị si ka ama anyị ejeje ana a sị na ụlọ ya na-emewe ejeje ana ndị je na-eje agwọla anyị ọgwụ na-eku aba anyị na-eme nke niile
asị ụkwụ ga-atọ onye a ndị ahụ ndo n'ije ọ ga-atọ n'ọgwụ anyị na-akpata ego anyị si ndụ si na anyị ghara bụ ụlọ abalị ọrụ ka abara ulu na ndụ si na anyị ghara anụ di ụmụada anyị ghara anụ di ma ọ dị ije dị ọbalụba a sị na nke ba ga-aghọba adị ndụ siri na anyị ghara akpata ego oyibo na anyị ghara anụta nwaanyị a sị na nke ba ghara abalụba anyị si na ụmụada anyị anụta ezigbo dị mụta ezigbo nwa anyị bụ ndụ nọ n'ogbu ma ụmụ nwoke ya akpata ego oyibo mụta ezigbo nwaanyị mụta ezigbo nwa ndị nne na nna anyị ndị nugolonu mụtagolo amụta ibe ha ji azụ ụmụaka ọlala anyị na-agụkwa ọghọ na-ekwu ndị arụ adụrụ arụ dụba mma ahụnụ ndị eji na-agbụ sịta ọba na-agbụ ndị na-alụ ọlụ oyibo promoshọn adụka anya nwaanyị anyị lụrụ ọlụ ahụ Kristi Ijezi ọlụ oyibo ka ọ na-alụ anyị sị ka unu nye promoshọn ana ọwụ ka anyị na-ayọkwa unu promoshọn n'isi nwa ya nwoke bụ nna Emeka na Filip Ijezi unu ga-enye promoshọn na ya bụ nke egwu ọkpa ka ọ na-agba ya bụ egwu bọọlụ anyị si ebe ọbụla onye na-abụ highest goal scholar ebe ọbụla ọ nọ sịbụ tabịa omereri alụ sịbụ tabịa bata na pichi mgba bọọlụ a sị m na ọ ga na-enye goolu prize egbogote onye bụ ọba anyị gọ anyị na-agọkwa ọgbọ n'isi onye ọbụla na ebe nke ọbụla bụ ma ndị na-alụ ụlọ aka obere ọlụ nnekwu ego nnekwu ọlụ bịakwuo ka nnukwu ego sobie ma ndị na-anya iwe ọnyịnya nwere onye iwe ọnyịnya ọ na-anya ya emerụ arụ onye nya ya nyata ego ọ ghara ịbụ mmadụ parụ moto na-aga ndị ụmụọgbanje eju moto onye gabetara ọ sị na mmadụ ejugo na moto onye anwa agbalụ palụ ikuku ọ gbagharịcha ọ sị na ọlụ adụrọ mgbe ọ na-ekwere ka ụdị nke ahụ mgbe onye fụọ n'ebe onye jee drọp ka ọ kpataba ego na ọnya bụ ibe anyị na-ayọkwa n'ụlọ onye na mmụọ ya adụrọ na mma ka anya na mmụọ ya adụ na mma nke ọ bụla onye na-eme ka ọ gazie ma ndị nna anyị ochie ma ndị nna anyị ochie unu tụwebu ugo ụzọ meghela onye ọbụla ya meghela onye ukwu ya meghela onye nta n'ọnya ka anyị na-ayọ na onwe ezikwa ewu onye nta ebe anyị chọrọ ukwu anya bụ ibe anyị gọọ na ọbụ nya ka anyị na-ekwuzi n'aba Chukwu n'aba ndị ichie n'aba ọra mmụọ niile na ọya ise egbe na mma ugo ebe n'aja ọzọ Igbo ndụ mmiri anakwa na-enwe ilo ejikọwago na ọ na-eje ozi ịgbara ọya kerezienụ na ọkpụzi okwu unu nke ozi ezo ka nke a mara na emume metụrụ ya anyị so ọgbọ ga-esolu na ọgbọ lee nọ ndị they just enter carry your thing come on. One way one way ojije go na more obadango Monica okay mili take
mba ụra ka ọ na-agwa ọta agwa bịa ana wesịrị ụzọ mmanya 15 mana anwụkwa ihe mmanya na-abata mma ezi ebe a na ọ ya anyị elie n'ọnwa anyị nọ anyị eweta ya n'ọnwa anyị nọ anyị bụ anyị n'ọnwa anyị nọ ara agabe 23 elie ya bụ ọ na-agbalị ọbụ elu gbalị ọbụ nwere bata makwa ebere gwa ndị utugo ya ebe nyegokwa ebe ya na-arabụzi ebe mụ nke bidebe nke na-ejizi ebe ahụ agwụgwọ m agwa na anyị na-akụpụta nke ụlọ ebe flas a na-akpata na mmadụ a na-akpata ndị mmadụ anyị si n'ọdụgolu na mma na-ekewo du n'oye do na nkwọ ọ si na ọrịa adịla otu isi onwe isi ọwọ ka anyị ji kwuo ọwọ ka o ji ọdụgolu na mma na-ekewo du n'oye do na nkwọ ọ si na ọrịa adịla a sị na ọ ga-eti isi iwe a na-ekwu ọwụ nwe isi ọdụgolu na mma na-ekewo ọdụgo n'oye do na nkwọ ọdụkwu gala anyị na mma osi na ọghara adịla otu isi osi na ọghara abụ n'iru ya mee n'azụ onye ọbịa egbu anyị egbu onwe ọbịa anyị kwuru ọgbọ ka anyị ji kwuo ọgbọ ka o ji dị mmiri